Chief Ifeanyi Festus Akụagbazie anya na-etu Ugewedo bụ onye ndị mmadụ mara ndị pụrụ nnukwu iche dịka eliri ya n'obodo ya bụ Alọ dịka akachara ya ụkọnye nwụrụ anwụ na St. Andrews Anglican Church ụmụ okwu Alọ. Onye nta akụkọ anyị bụ Kenechukwu Chukwudị pụtara ya ụka. Mme elimozu ahụ bụ nke dọtara ọtụtụ ndị nnukwu mmadụ n'akụkụ ụwa dị iche iche bụ nke Venerable Kperechukwu Nwankwọ nọ n'isi nchụaja ya nọkwara n'oge ahụ wee chetara ndị mmadụ na ụwa bụ ihe na-agafe agafe ma gwakwazie ha ka ha bie ndụ ha dịka ezigbo ụmụ Chukwu, ka ha bie ndụ ha otu kwesịrị n'ihi na onye ọbụla ga-aza ajụjụ na mgbọsị ikpeazụ. N'okwu nke ha n'iche n'iche, ụmụ onye ahụ lara mmụọ bụ Dọkịnta Eloka Akụagbazie nakwazi Oriakụ Chidimma Okeke bụ ndị kọwara nna ha dịka ọkacha ibe ma bụkwazi arụ onye na-etere ha anya kemgbe ha pere mpe ganye mgbe ha topụtagoro, ma kọwapụtazikwe na ọtụmadị na nne ha bụ nke rapụbugoro ha wee laa mmụọ. Nna ha mgbe ọ dị ndụ bụ onye nyere ha ka ha rabụrụ ezigbo ihe ọbụla nna na-enye ụmụaka ya. Ha kpekwaziri ekpere ka Chukwu nara mkpụrụ obi ya na ndokwa. Onye ndụmọdụ pụrụ iche nyegara aka na-achị steeti a n'ebe ọ metụtara nkwado ụmụ ntorobịa bụ Dọkịnta Nelson Omenugha kwuru na nwa amadi ahụ lara mmụọ bụ onye biri ndụ ya site n'inyere obodo aka nakwazi mmadụ ibe ya aka, ma kwukwezie na ọ tọrọ ntọala nke ndị na-eto eto ga-eghomi eghomi ma nọkwaziarụ oge ahụ kasie ezinụlọ ahụ obi. Chief Akụagbazie bụ onye gbara afọ 80 tupu ọ laa mmụọ.